Igbo amaka, ndị eji eje mba. Kedu nghọta ya na ya bụ Igbo? Anyị nwe eze na ugwu ka anyị na-enwero. Ekwelu ndị eze anyị ugwu na-esi ike. Nwa obere ụmụaka ifu eze ka ọ na-abịa. Eze igwe ka iri ịtọ. Obere nwa iji kpata ego chi echichi. Ichigo n'echichi ifu igwe anyị kene igwe ọfụma igwe ọgwụ anyị machiri igwe. Ọ bụrụ ka o bido ndị nna anyị ha mere ya. Ọ bụrụ ife ọjọọ na-emere onye eze na-achị obodo. Onweghị ọwụ Chineke bụ eze anyị. Ka Chineke bụ eze mee onye ọzọ eze bụ nwa ya nwoke bụ Jizọs Kraịst. Ọ bụrụkwa eze na-egbede enyere ma ndị mmụọ nsọ ma ndị ọzọ na-enye ha ike. Etu ọ bụ na-enwe ndị akpakọrọ aka ọnụ si ya bụrụ eze a na-akwụrụ ha ugwu. Ndị obodo ndị ọzọ dịka ndị obodo anyị n'ụba kịta a na-akwụrụ anyị ugwu. Ife ebe a na-ekwere eze ha ugwu iso gị na-eme ebe a. Nke ndị ugwu ife ebe a na-akwụrụ eze ha ugwu ka ezipụta na nke anyị ga-adị iche. Ife na-ekwu bụ ọ bụrụ na enwe onye kpakọrọ aka ọnụ wee sị na onye a ga-abazikwari ugwu. Eze ngụwa na-akwụrụ onwe gị ọ bụ asị na Igbo eze anagọta afọ na be dibịa iji ọgwụ eme gị ife ị ga na-ekpe ekpere Chineke nye gị ike ka ị wee chịa ndị enyere gị. Ị na-eji akpaga akwụkwọ na ọgwụ na mmadụ nke mmadụ etenihu ngwa enwere biko ọ bụghị ihe adịbabaghị mma na-edozu biko ọ bụrụ na enwe abụrụ ajọ ihe iji hapụ ya biko hapụ nne m na biko enwe n'iwe igwe. Igbo amaka, ndị eji eje mba. Ọmụwa ka a na-akpọ John Ikechukwu Okafor ibu mkpọkọta ọkọnyị ọganiigwe a na-anụ ụlọ ya ekewa nwaanyị mgbe were mgbada na-ekirikwa m Precious ọkụ Chukwu Okafor ọkụ Chineke mere ọ na-ereka ereka. Igbo amaka na ndị ama ama uche ndụkwa ya na-ekirikwa ya ka ana m ekirikwa ya na-enwe ọgụ. Igbo amaka, ndị eji eje mba.